ndewo na ụmụnne daalụnụ. Taa mma akọlụ na akụkọ ihe mmeli nwanne anyị nwanyị. Ya bụ wee sị na ọ ga-atụ alụsị. Ihe nchọ ịjụ bụ ọ dị mma ka atụ alụsị n'ụdị ya ahụ. Alụsị ọ ga-eke ụdị ikpe ahụ? Ọ gbagwojukwara anya o. Ya bụ o wee sị na nwanne nwanyị na ofu nwoke na-ayị. Nwoke ahụ bụkwa shuga dadi maka ọ sị na nne na nna fa anwụgo na fa dị anọ na befa, nwoke na-agba nwaanyị na-abụ. So nne na nna fa anwụgo, fa na-ata afụ talide afụ ofu shuga dadi abịa like ya nwanne nke ọtọ na-emelifa nnọọ nnukwu ihe n'ezinụlọ fa, na-enyelifa aka na-enyelifa nnaka bụla ego na-asụ nwanne nwaanyị, bụla ego na-asụ ya nke ijekwe. Ọ bụkwa na obele ego na nnukwu ego. Ihe ọbụla ọ na-eme, ihe ọbụla ọ na-eme, o buru nne ego ịsụ na nke nwanne nwaanyị. Ọ bịakwa ọ na-enyekwu ya n'onwe ya, mana ọ na-ewu ya ọyị nwanne, o werie nke ịghọtago. So nwoke na-emetekwu ya mma, ya bụ metụ ụwa mma. Na-emetekwu ma ndị nwoke mma, anabatakwu ya maka onwezi onye na-asị dei, onwere onye na-asị hai, maka nne na nna anọzi. Ọ na-abata befa na-apụkwa, ọ batakwa nwanne nwaanyị esoro jekwa họteelụ maka a sị na ọnụgo nwaanyị ama nwunye, mana nwunye ya mara. So o meketezi ofu ya melide ihe ekwensu na-emezikwe. Nwoke nwe ebidokwe chụbakwazi anya na onwe, si na ọ na-achụzi anya bịa kafa jekwuo họteelụ ya na onwe. Mana tupu ọgwụ ya ihe onye na nwanne ya yigokwa ihe lụrụ ara ịtọ ya, ọ na-emelifa nnọọ ezigbote ihe ịmago, na-emedoche ma befa, na-eme nnọọ ọtụtụ ihe, na-azụfa na akwụkwọ, na-azụ ma nwanne nwaanyị na akwụkwọ. Ya bụ hei, ọ na-atụgharịarị si aka ya na ya yibakwu. Ọ sịkwa na ọjụ si mbakwa chukwu ajụ, ofe n'isi gbaa n'aka si tụfịa kwa mba na ọma mmekwa ụdị ya. So nwoke pressurize kata anya bịa na ọ ga-emetekwu ya mma, na ọ na-enye obele ego, mana o kwete ka anya na abịa dine na ọ ga-ebunyezie nnukwu ego ka ha yibazikwa nwanne na nwanne. Hei, ụmụkwe ka ọ dị ụmụ nwanne o, hei ụmụnne, ihe nke a nwekwe ka ọ dị. O wee na-agwụ ya ihe, nwanne nwaanyị na-efu anya, ọ na-enye saịn. Kedu ihe ị na-enyeli saịn? Ị kwesịrị ije kama inwe nwaanyị na-abụ ọzọ ịla ka ụmụ nwanne na-abụ. Ọ dịrọnụ mma, ọ bụ ihe jọrọ njọ. Hei, si omekete ndị ọ na-ata afụfụ, fa na-ata ezigbo afụfụ. And ọ sịkwa na ọ bụ nwa Chineke, na ọ na-eje ụka, ọ nara ebitogheli aka, o mekwa onwekiriri oyi nwoke maka ọ bụ nwa Chineke. So ihe emeketezie, o wee ghọgbukete si o wee bunyekwa ewu, wee tiche n'ike aja, wee jebekwa na nke nwoke ebe fabuku họteelụ, ebe ọ na-ebuli nwanne nwaanyị ejeli. O wee gaba ebe ahụ. A sị na oluzie ebe ahụ, nwoke bute nri a na-eri na-ata ma anụ ma isi ewu, nwere ihe o butere. Asị na o bute ọ na-eri nnọọ. Hei, ọ si olikete na-eke afọ ya. Hei, nwoke wee si ya ngwanụ ilichego ka o meziene na ndine, ka anyị bido dinebe. Ọ sị na ọ dị okwu obi mma, mana o kwelie nkwa ego. Ọ sị na o kwelie nkwa ego mana ọ dịchara obi mma. Si o wee mụchi anya, wee emebe emechezie ihe nwa. Ọ sịzi ya nwoke ya nye ego, nwoke ekwezikwa enye na ego nwanyị. Hei, ọ sịkwa na okwezi enye ego ka ekwe n'ihe ọ bụ. Ọ sị anya na ba emecha ọ ga-enye, ọkwa ọ na-enyeli ego mgbe fa anara anyị. So omeketezie ọ ka na-abịakwa, ọ na-abịa befa, ọ na-agbazikwa ya ụgwọ ka a na-agbaba ihe ọzọ, maka ọ sị na ọ ga-enye 300,000 ka o wee gbanụ mkpa wee gụtakwa akwụkwọ. Ọ sị ya biko, ọ bụgodị na ị nyechere m, ị na-enye m nwayọọ ikwe m nkwa. A na-agbazikwa ụgwọ nwa ka a na-agbaba ụgwọ afịa akpa
ihe a na-ewutie na-eli nri n'arụ. Nke mbụ bụ na o jere ije kwa iko. Nke abụọ bụ onye na-akwakwa nwanne dịtị na-ewutie na-agba ya anya mmiri si na ihe a na-eli nri n'afọ and ọ na-ewutie ka o si ga-abịa gbuo ịwayo wee tie ya na nwanne onye ọ bụrụ ego nwa ka o nyere ya. Hey, o wee si na ọ ga-eje tụọ ọnya n'alụsị. O si na ọ ga-eje tụọ ọnya n'alụsị. Ihe a ka ọ bịa na-agwa m. Wee si onye na-atụ ya n'alụsị azụrụ afịa ka emere gịnị? Afịa bụ ihe ahụ ka ụgwọ. Ndị be anyị, unu ga-enyekwe nwaanyị advaịsị, nyekwe nwoke advaịsị. Unu gbalụ falụ maka na onye nwanne anyị nwaanyị bịa kọsalụ m nkịta si na ọ ga-eje tụ ya n'alụsị na ọ mara ihe ọ ga-anụli ọgụ a. Nne na nna ya nọrọ ga-anụ ọgụ a ndị ọ mara ka o si ga-akọ ihe nke kọsalụ ya mmadụ. Mana ọ na-abịa akọsalụ m ya ka akpali ya alụ. Kedu ihe a ga-eme? O nwekwe ka ọ dị ihe nke a ndị na mmadụ ji dị ụgwọ. Ọ bụ ụgwọ alụsị ọ na-eje ụdị ụgwọ ahụ? Alụsị ọ na-agba ụdị ọgụ ahụ? Mụnwa ama akwa ndị be anyị. Ọ bụrụ na alụsị na-agba ụdị ọgụ ahụ, unu gwani anya gaba alụsị. Ọ bụrụ na ọ ga-agba ya dibeni. Mana ofu ihe mma atụnye bụ nwoke mere ya ọma akwa mma Chukwu nọ n'eluigwe na-ele gị anya. Ịbịa wee megbuo nwa ogbenye. A sịkwa na akwa nwa ogbenye na-elu Chukwu ntị. Ọ bụgodị na o jerele gị n'alụsị sagbuo ọ na-ebe ga-emekwe gị setback. Ọ ga-emekwe gị mee gị ogbu onye mgbe ndị na-agụ ya. Nya bụ jee were ego nye ọ bụgodị na enyechere ego nke mgbabazi aka. Mana nwata nwaanyị mma atakwa gị ụta amaka ọghọgbu gị, amaka pressurize gị. Ị kwesịrị ijekwubere onye na-ayị nwanne gị. O nwere ihe iji ga-ejekwuli ya. Ọ mara mma ọ dịka ihe Chukwu jikwa apịa gị ịtali. Atakwa onye nna ụta site onye nna. Ọkwa ihe alụ ka m na-akpa ndị na-akwakụbukwe mmiri ịnụ nwaanyị na-achọ nwanne nwunye gị maọbụ med gị maọbụ ị na-ayị ọyị ịchọkwa iyi nne na nwa. Ọ bụ ihe jọgburu onwe ya maka nwaanyị jụrụ ebe niile. Nya onwere ụdị ịchọ ịma mfu. Nya onwere ụdị ịchọrọ ịma mfu ka iji ga-eje ọnọdụ kịta onwe vidio na-esekuleti ofu nwoke na-edina ụmụaka. Ọ sị na fa na-abịakwute ga nso wọt. Ị mara na ụmụaka ibunyefe ọya ịtụbakwanụfe ime ijide nwa mmadụ ị na-anyakị ya ka ọkụkọ. Ụmụaka akara aka ndị akwụnakwụna na ndị kara aka na-achọgharị ụmụ nwoke gaa ifụrụfa ya bụrụ ụmụaka. Ikwesịkwa ije nga ekwesịrị ịrapụ gị imeli ihe ada eme. Mgbe nganata n'okwu anyị okwu na-ekwu gbasara nwoke a jee wee ghọgbuo nwanne anyị nwaanyị maka na ọ dị predicament. Nya bụ nne na nna ya ga-afụrụ onye na-enyelife aka. Ije na-enyelu nwanne ya nwaanyị aka fa nabata gị ka nwanne. Ịnọkwa na ị na-anụ nwaanyị o jekwanụ ka ọrụ nwunye gị makwana onye nwe ihe a na-agbagbo obi. Ka isi ga-egwu mmadụ dị wayo ahụ onye ịmala unu na ya dị ka nwanne maka vanabata gị. Nne na nna anọzi na-agba ụja si pụọ apụ wee na-eme. Ị na-abata ịkwụsị moto ka ịbịa ịbata ịbalansị ya izegelu ka ezege fa anabata gị. Ma ndị nwoke maka aka adịrị ka akwụrụ akwụ ị na-enyelife aka fa ewezie gị ka nwanne. Ndị enugo nwaanyị o nwere ike je gbu ya nwunye gị ọsịkwa na ọ na-agbakwa anya ifukwa na agbụrụ. Ọsịkwa na ọ na-agbakwa anya ihe niile na-eme nwanne ya ma akwa nke ọ na-ayị ọka na-ayịkwu ya. Nya esizie n'azụ na-agba ụgwọ nke nwoke ekwechili si anya biko chaalịa si ya na o mekeli ọgwụ ya nwanne. Ọ na-ajụ m na-asị ọnya jiziela aka ya gwa nwanne ya nwụzi ka ọgịnị anụ na ọ chọrọ ka okwu see ya na nwanne na fa na-eme ezigbo nwanne na fa dị mma maka onwe ezi nwanne fa nwe fa ncha na-emekozi eme ka nne na nwa. Ndị chọrọ na ochie na oje ofu nje ahụ enyi ego ba anụ na ọchọ ozikwa ije ọzọ ejezikwa enye dị ego.
o si na uche ebu ka o jee nachata ego baa ụlọ. Ifuru na ihe a na-ele isi na abụ ije gị ịnachata ego baa ụlọ, ọmanye aka n'osisi. Ọkwa ijego ka ịnachata ego ka ị baa ụlọ. Onye bụ ihe ị chọrọ ije nechacha, amaka pressurize gị, amaka agbaga ọgwụ agbaghị ntụtụ. Ị kwesịrị ije kama ijebe ebe ọzọ, ị kwesịrị ịga ebe ọzọ. Ọ bụ na ego na-akpa gị mkpa ijebe ọrụ, maọbụ ọ bụ na nwoke na-akpa gị mkpa onye ifuru isi ahịlọ. Ụmụ nwoke na-achọkwu achọ isi na nwoke helọ mụlisi osobe gị. Ịchọ ka nwoke chụọ gị kịta ịpụta ị na-amụlisafa ahụ. Nwaanyị iji ga-eje na nke nwanne gị nwaanyị ebe ọ na-eje, onye na-abịa bụ unu na-eme ka unu bụ nwanne, na-ebute ego na-asụ unu, na-emezitere unu ụlọ, na almost na ọ na-alụkwuru unu ụlọ. Maka a sị na onwe ebe tikpuru etikpu, ọ bịa lụchicha anya, onwe ebe zinc na-eri mmiri, ọ bịa rekepụ lụchicha anya kụọ silin ahụ. Almost na ọ na-eme ka nna, almost na iji edine nna gị, ịbịa na-akọrọ m ụdị ya. Ọ dị mma ka isi kwekwupụta ya, ọ dị ọkwa njọ, ụta dịrị gị, ọ dị kebere gị, ịmakwu mgbe ịgwa bịa ihe ngwa gị. So anyị na-ekwupụta ya ka ọra na eze nụrụ, ejiri ya mụtakwa ihe ka unu wee dụọ ụmụ nwoke ọdụ, dụọ ụmụ nwaanyị ọdụ. Kedu ihe ọ bụ? Kekwanị na ihe ọ bụ ka ofe lọrọ alọ zuolu na anyị nri. Ụwa dịkwa ụtọ, nọọ ndị mmadụ mebiri ụwa abịa si ekwensu. O nwere ekwensu ọbụla, ọ bụ mmadụ bụ ekwensu. Ikwe osu, ikwekwa osu be gị. Sofia ya nsikwa ka ngwa nwoke ahụ jee gwuo wayo. Wayo zikwa nke ndị na-ewuzi, ndị na ụmụnne ahụ. Wele ego nwaanyị a nyekwa ya, ịmala ego na ikwelie nkwa, jee welie nye, maka ọ gị ji elapụta bịa, ọ bịara bịa sobe gị. A sị na onwe onye na-abụ ọbịa ọ na-enyesi gị na-eso gị, ọ bụrụ ya so gị, ọ bụ gị nwa nyesi gị ọ bụ gị nwa na-alapụta ya na-ayọ. Kedu ihe ime? O nwekwa ihe dị ọpto. Ọ bụ na inye ekwe ego nwa mma esokwe kpalụ ya jee na-alụsị ahụ, ị ga-enyelirikwa ya ego ahụ, ị ga-enye ego ahụ, inyere ya mma akpakwali alụ ya jee na-alụsị ahụ. Ma maka o nwere ego o ji gaa fight mụ ma ọkọt ma ihe ọbụla, ị nwere ego ịma na ụna ahụ ịbụ ọganyala wonde okwu irejili dị aka ka ukwu ọjị. Ịbụ ọganyala iwelie na-azọgbuche mmadụ. Jee wele ego maka ị nwere ego, jee wele ego nwaanyị ahụ nye, jee wele ego enye, iji ụgwọ. Ndị be anyị chikwa na ihe anyị na oji ụgwọ ka o jiri ụgwọ, oji ụgwọ ka o jiri ụgwọ. N'uche m o jikwa ụgwọ, n'uche m eziokwu o ji ụgwọ, mana ọ bụzi na ịma na o jiri ụgwọ hụzie anyị atakwa nwaanyị ụta taa anya maka na o jiri ihe nwanne ya na-eje ikpe overheading. Ataghị ụta ama mgbu egbu, mana ọ dakwa ihe ka jegede, ọ dakwuru ihe nke ihe ka jegede, mana ataghị ata onye ata onye anụ ọgụ ikpe ada ama ofu onye, mana ụmụ onye ikpe na-aka ama. Onye ikpe kama bụ ihe na-esi nwoke, ọ bụ gị nwa bụ ihe na-esi, ọ bụ gị nwa bụ ihe na-esi, ịbụkwa ihe na-esi. Ya bụ jee wele ego enye, jee wele ego enye, imekwele ihe jọrọ njọ, imele ihe jọrọ njọ. Ọgwụ ya nwunye gị unu ga-agbasa. O nwekwa ike ọ bụ na oyibo ọgana mgbumgbu ka karị na-azọgbu onye ọbụla, nwunye gị adị ekwu n'okwu, mana ọ ga-agụnye n'ihe ime, ọ ga-agụnye n'ihe imeli, o wee na-ede gị. O nwee ihe emekete nwaanyị adị ekwu okwu, one day ọ plan ya lụọ ofu ihe, ọ plan ya ị na-eme nwaanyị ihe uche gị adị ya, maka ọ gị na ya na-alalụ kwa mbọsị, ị na-eli nri ọ na-esi, maka o mere gị ofu ihe. Ọwa anya wee saa gị okwu ofu mbọsị, ọ salụ gaba. O nwee ike nje chọchalụ gị ndị ga-eti gị ihe ma ọ bụ ga-eme gị ofu ihe, ma ọ bụ ị na-alalụ ụlọ o were ihe kupuo gị isi, o were ihe ebe ị na-alalụ ụlọ o kupuo gị isi, ma ọ bụ o tinyere gị ọtapịapịa, ma ọ bụzi na ịda anụ ihe. Mgbe ahụ iwee daa sọchinata, iwee malụ na ntị oke na o nwere ihe ọkụ ji eme. Ya bụ ị na-eme ihe ikwụba aka gị ọtọ, jos kwụba aka gị ọtọ, ime na ihe na ị ga-emenwu na o nwere ihe ga-eme, ihe ga-emekwa
ihe ga-emekwe ana mfe okwukwu ya wele ego ya je enyi ya ijikwa ụgwọ iji ezigbote ụgwọ ọzọ ịbịa ịghasa nwanne na-abọ na-eme nwanne ọzọzi ya na nwanne esi bụ ọkwafa ga-anụkwa ọgwụ gbusisibu onwe fa ma ọ bụrụ ndị aghọtara mana nke nwaanyị a na-asịkwa na ọ ga-eje yọọ nwanne sekpuru ala bee akwa wee kọsialụ nwanne nwa amakwa ihe a ga-eme ihe nke ịma nwanne gị ọ ga-aghọtakwa ọ bụrụ na unu na-eme nwanne ọfụma ọ bụrụ na ọ ga-aghọta ọ ghọtazie nwoke ahụ anabazia aghọtazi n'ihe na-eme sọsọ ofu ihe mma bụ na nwoke ji ụgwọ sọsọ ofu ihe mma akọwanwu bụ nwoke iji ụgwọ jee kwụọ ụgwọ iji ka ị nwere onwe gị inwekwa onwe gị inwere onwe gị ijide mmadụ ụgwọ onye ahụ nwe gị so jee kwụọ ụgwọ iji ka ị nwere onwe gị ọ tụọ gị alụsị na ịbụ ọganyala ifu onwe gị daa kịtịbụa ịmara isi n'elu daa wụ ndị iteta ụlọ isosisi ya ka emesịa na ụmụnne unu kpasịkwa alụ mụ nwe ekwuchego nke mma ka emesịa